Igbo ndị omejeje mba bịago ndị bili ndị omejeje mba ụmụ obodo anyị ndị ọmagadịlị mma n'ụwa ndị bili ndị Chukwu gọziri agọzi ụmụ obodo anyị libi na London were na-emebe anyị ekele ụlọ ngozi dị n'ụlọ ndị na-anọchi anya obodo anyị n'obodo oyibo. Ebonye dịka ọ na-awa ji Ebonye nọ ka chi ya nọ Ebonye nọ ya nọsi ike mara Igbo na-eme na-agbasi mbọ ike maka na enu ụwa nọ n'ime ya enu ụwa bụ ofu abịa na London na United Kingdom anyị nwere ọtụtụ ụmụ Igbo bụ ndị na-agba ntụ ka aṅụ ndị Igbo a na-ekwu ekwu a na-eme eme oge ọbụla kpọrọ ụmụ Igbo okofe apụtasị ya matụbelo ife ga-esi dịla anyị mma ọbịa na okpogọfe emekasị okpogo jiri pastalụ merụsịa mmadụ alụ abịa n'ibe ji mmadụ eme gbapụta okwu okwu obodo edelu ji fegbapụrụ a na-eme ụmụ Igbo ndị omejeje bụ n'ume ke n'ụlọ Igbo ambasadọs ndị na-anọchi anya obodo anyị n'obodo oyibo. First President Mbitolu Association na UK and Ireland yana dozi akụ ya Mrs. Nkechi Akuchie onye ojikọ onye ọcha mma Yezabasi Sam Niteh onye masị n'ise webia Yezi Oyim Company Accountant na UK Iwene Kennedy Photos na Nisha kelekwere m odozi akụ Mrs. Romanda Niteh onye ji ụmụ nwanyị Vicman Ekwueme na-ekenụnụ ndị ọ ga-adịlị mmanụ ụmụ Igbo n'ume ekenụnụ niile Igbo bi na London ana m ekpere unu ekpele oge adịla anyị mma maka na anyị na Chukwu dị na mma anyị ga-akpata akụ dozi akụ maria ka anyị kpatalụ ifia ka anyị kpatala maria anyị n'ụwa ma ncha anyị ga na-ejeje na-abata abata maka na-eje alobi isi ije ndị isi anyị na-agbọ bagasi anyị na alọla maka na anyị bụ dike isi dịka dị ya atọ na mba ọkwa ka o siri mee onye ọbụla wenye aka elu elu ma ise ka Igbo ka Chukwu ekpelele ka isi wee gbee